Today, 21st of February 2025, Ogidi mourns as family and friends gather for the burial of Obinna Okwuosa, the first son of Dr. Ajefo Okwuosa, the CEO of Ajefo Okwuosa Hospital, the hospital that has been saving lives for decades across Anambra State and beyond. Yes, it was a moment of reflection. His Royal Majesty Igwe Elect Uzo Onyido released Akpulalo to hunt all those responsible for the death of Obinna Okwuosa. Recall that late November 2024, Obinna was kidnapped, tortured for ransom. Days into January 2025, Obinna gave up the ghost. But for the insecurity in Anambra State today, Obinna would have been alive. It is what it is. Ngala Ọ mgbadata na mgbada maka ọ ga-afọ anyị. Ọ mgbadata na Ee, ndị otu ọgbọ nye na anyị some minutes. Ndị managing director so na na-ekelekwa ndị mmadụ. Ee, ma ọ bịa bịa kelee mụ chelu unu mgbe ị kelere m ndị mmadụ plate. Efu na highest grade, ndị ọbụla nọ n'ọgbọ gbuo na mkpụmkpụ with reason.